Ndị Igbo ekenekwa m unu nke onye Chinyazelu. Mụ abụ nwa Ada Igbo, Ala Igbo ji eme ọnụ, Ada Igbo Global si ka m bịa kene ndị Igbo niile ebe ọbụla unu si na-anụ unu m. Ndị Igbo be anyị bilikwanụ, egbe belu ugo belu nke si ibi ya ebene nkụ gbajisie ya nkụ kopi ya. A sị m onye enu bili onye ana bili. Anyị anọrọ na asọmụgba eze ga-akwụ ọtọ onye kwụrụ ọtọ mkpọtụ ya. Nwesị ka m pụta n'ụbọchị nke taata. Kedu ka unu mere? Unu anụkwa ọfụma ndị nke m? Unu anụkwa mma? A sị m ka m bịa taata ka anyị kwuo gbasalụ ọgwụ ego. Ọ bụ ezie na a na-eme ọgwụ ego, maka mgbe gara aga o nwere ndị mụ na afa kpalụ nkata mgbe gara aga anyị na-ekwu maka ọgwụ ego. Fasị na onwere ife dị ka ọgwụ ego, na ọgwụ ego adịrọ na ada agwọ ọgwụ ego, maka na ọ na-abụ onye nwere ezigbote ego n'ala Igbo asị na ọ gwọrọ ọgwụ ego. Ụfọdụ asị na onwere ife dị ka ọgwụ ego, na ọgwụ ego adịrọ. So ọ dịka a ga-asị na ụfọdụ kwenyere na ụfọdụ ekwenyere. Nwesị ka m pụta n'ụbọchị nke taata ka m na-ekwu okwu onye ọbụla na-anụ ife anyị alụmaka gbasara m ozi a, biko na-eche elu m ya na m chọrọ inweta ọsịsa from ndị na-anụ olu m. Ọgwụ ego ọ dị n'eziokwu? A na-agwọ ọgwụ ego? Ka ife gbasalụ Ichie Million Ezeani nke Ụmụmba na Eziagụ, ha sị na ọ na-agwọ ọgwụ ego. Ọnya mepelụ ndị mmadụ anya amalụ na na-agwọ ọgwụ ego n'eziokwu, maka na elotere m mgbe m dị na nwatakịrị. Ha nwee ebe ọ ga-aba eje a na-agbakọ a na-ekwu ọgwụ ego, ma ndị na-akụzi nkụzi fasị na onwere ife dị ka ọgwụ ego. Mana sisi ekwube maka Ichie Million Ezeani nke ejide na-egbusisi ndị mmadụ bụ ma di nwaanyị dị ime wee lekwa ọgwụ. Mgba nke onye ọbụla bidozi na-ekwu osisi na ọgwụ ego na ọgwụ ego dị. Nwesị ka m jụọ ndị nke m, ọgwụ ego ọ dị n'eziokwu? Anyị ekwetego na ọgwụ ego dị ka ọ nọbụrụ ka ọ nọjọs ka ọ bụrụ na a na-ekwu a na-agwọ ọgwụ ego n'eziokwu? Mụ amarọkwa ife a, onye ka m si ka m bute ya ka m jụọ ndị nke m, ndị Igbo be anyị, ụmụnne m ndị mụ na fa dị na mma. Eziokwu na a na-agwọ ọgwụ ego? A na-agwọ ọgwụ ego n'eziokwu? Ya bụ ife ọ kalịkwa m o, maka na mgbe gara aga a na-asị na ọgwụ ego adịrọ, na ọgwụ ego adịrọ, na ọgwụ ego adịrọ. A na-asị na ọgwụ ego adịrọ, na onwere ife dị ka ọgwụ ego, na ada agwọ ọgwụ ego, na ịgba mbọ inweta ego. Unu ekwetego? Unu ekwetego na enwere ife dị ka ọgwụ ego? Ya ka m si ka m pụta, ọ nwere ife m chọrọ ikwu. Ya bụ ife gbasara ọgwụ ego a, fa na-emekwa ya n'ụdị n'ife omenala. Ejidelu ọbịa mee n'ụzọ na-abụ. Ofu bụ na Nsụka, ọsị nọ ebe agwa Nsụka, ofu mere na Eziagụ. Mana ife bụ ife jikọrọ fa bụ na fa na-egbu mmadụ. Fa na-egbu mmadụ. Na ife nke mere Ụmụmba bụ na ọ na-egbu onye ahụ na ndụ. Ọ bụrụ na ọ na-eme organ traffic, maybe na ọ na-ele organs, ọ bụrụ ya, ọ ga-egbu onye ahụ na ndụ, which means na o ji ya eme rituals, nọ ife o ji eme sacrifice. O gbuo onye ahụ without ịgbapụ ọbara, ya o gbuo onye ahụ n'ike, ọnwụọ ọnwụ ike, ọnwa agbapụrụ ọbara, asụgbuo onye ọnwụọ like sacrifice. The same thing na nke mekwa na nke ebe ahụ, na o jikwa ya eme ka ọ na-enweta more crowd na chọọchị ya. Ọ na-aba na-ekwu ya mgbe gara aga, ndị mmadụ asị na onwere ife dị ka ya na ọ dị-eme. Gị na ndị mmadụ nwee ike na-ekwu, unu na-eme argument maka na onye ahụ afụrụ na ọ na-eme o kweterọ. Ọnya ka m butere ụmụ Igbo be anyị, maka na ifuro na ife na-eme does not mean no dem exist.
kịta o gosi n'iru onye ọbụla afụ na people na-egbu mmadụ wee na-eme sacrifice. People na-egbu mmadụ ka ọ bụ na fa na-eme ife mee sacrifice ka fa wee nweta one or two things. Unu ekwetego na ọ na-eme? Ekwuo ya na si no superstitious belief si ekwuzini ya na ọ dị eme exist maka na ijiri anya gị na-abụ ofu ya isi na ọ dị eme. Ya bụ ife adịrọ mma maka na asị na ife mmadụ na-amarọ kalị ya. Ife ị na-amarọ kalị gị ọnya ka ị ga-eji fi asaa n'anya bifo ị na-asị na ife adịghị eme exist. Ịdị show ọ ka mma na isi na ịmarọ dan isi na ọ dị eme exist ị na-eme ya bụ argument na-eme ya. Mgbe o mechaa ọ dịka a ga-asị na ị nwere knowledge ya. Ọ bụrụ blind argument na isi na ada agwọ ọgwụ ego ma na ada eji mmadụ eme sacrifice. Na ife afọ niile a na-akọ bụ akụkọ ndị Afrịka. Ikpukwana na akụkọ ndị Afrịka na ife ọbụla ifuru mmeri n'okpuru anyanwụ na-agazu mba niile. Ọ bụrụ ọsọ ebe ahụ ifuru ome ka ọ na-eme, ọ na-emezu ebe niile. Ịgwa gị na o nwere ezigbo mmụọ nwee ajọ mmụọ. Enwere ezigbo mmụọ enwe ajọ mmụọ. Onye melụ ụfọdụ ndị na-ekpe ekpele fa sị na fa na-emebi ike niile bụ ife ike na-emegide fa. Maka na ụmụ ajọ mmụọ ahụ a na-achụla àjà ka ọ ga-abụ mmadụ bịa na that altar or temple ejegwa ajọ mmụọ ahụ mee mmadụ ife dị otu anya bụ mmụọ ebinie na ada achụli àjà na nkịtị. Ada achụli àjà na nkịtị. A na-achụli àjà ka o mee ife. So o nwere ife dịka na ije chụọlụ mmụọ àjà ka o mee ife. Ebuto ya ije chụọlụ mmụọ na-abụrụ ezigbote mmụọ o nwere ike obinie o mewe ife afọ agwara ya mee. Likewise gwan onwe gị nwekwalụ nke ị na-eme. Ọ bụ na mmụọ nke ị na-ekpelu bụ ezigbote mmụọ ị na-edikwa na ị ga-achụkwa àjà. Kedu ka ị ga-esi na-achụ àjà? Ọ bụrụ nke ezigbote mmụọ nwere ụzọ esi emekwa nke ịchụ àjà. Mụ a na-eso n'ụzọ m nke m ekpele ka m na-eso n'ụdị nke m. Eso m na ndị ekpele na ịchụ àjà bụ inweta ife n'ụlọ nsọ. Onye ị nwere ike imenwu. Ị nwere ike gote ọkụkọ, ị nwere ike gote ji, imekwana ya n'ego. Ị chọọlụ mmụọ gị àjà ka o nwee ike melụ gị ife. Ọnya ka m ji butelu ụmụ Igbo maka na o nwere ndị be anyị bụ ndị Igbo fa abụrụ anụ elu fa abụrụ anụ ala. Ọ bụrụ ekpele ka fa na-ekpe, ọ bụrụ ọgwụ ka fa na-agwọ. Mụnwa na onwe mba ekpele ka m na-ekpe. Ọ kakwa mma maka ndị na-asị se na ekpele adịrọ mma. Mụrụ m ebefa si weta echiche nke fafa ji na-ekwu ya. Abịa n'ụwa enwelu ndị ezigbo enwelu ndị ajị ya. Ọ bụrụ maka na ide ekpe ekpele isisi ekpezi na ekpele ma ọ bụ maka na ide eme omenala esisi emezi na omenala. Mana ebe mmụọ akwụ bụ nke ọbụla ị na-eme kwụba aka gị ọtọ. Kwụba aka gị ọtọ. Nke ọbụla ị na-eme ị na-ekpelu mmụọ itinye n'aka n'iwepụ ndụ mmadụ, itinye n'aka n'iwere oke mmadụ, itinye n'aka n'ime nwa mmadụ obi. Maka onwe ndị maka fasa eme ma o mee mmadụ ife dịka ọnya a na-abịa onye a na-anya arụ. A na-aga ụlọ ọgwụ nwere ife a na-afọ, nwere ife a na-emete nwoke ahụ. Ọ bụ na ụmụ ajọ mmụọ ọlta ndị mmadụ bilọngụ bụ ife na-eme ya. Ọnya ka m ji bụrụ wee bịa sị maka ndị na-ekwetọrọ na o nwere ife dịka ịgwọ ọgwụ ego maọbụ iji mmadụ wee chụọ àjà. Unu ekwetego na ọ na-eme. Kịta ikwetara na ọ na-eme ka ezi your next plan. Ka ị malụkwa ka isi eme ife ị na-eme n'ụwa. Ịghara iso na ndị eji achụnyaba àjà maka na ọ bụ na ikwetara ewere isi gị tinye ya ikweta n'ife a na-eme. Ọ ka fama bụ ndị na-eme ya si eme ya. So ọ ka mma na itinyelu uchu ịmalụ ka esi eme ife mmụọ. Ịmalụ usoro nke iso ịmalụ ka isi esi ya malụ ka isi eme ya bụ ife. Ọkụ ya ka m ji wee pụta wee mee ndị be anyị ka famata n'eziokwu na ọgwụ ego dị. Onye ọbụla na-asị gị na enwere ọgwụ ego nke a mee na ụmụ mba egosigo gị na enwere ife dịka ọgwụ ego. Ịmago na ọgwụ ego dị n'ụwa n'eziokwu. Ọgwụ ego dị n'ụwa. So nke ọbụla ị na-eme ịmalụ ebe nke ibilọngụ. Ị na-ekpesikwa ekpele ike na ịbụrụ onye ekpele ka ị ghara ịdabakwana n'ọnwụnwa echi maka na ọnwụ ọkwa onye ma nke a ga-anụ echi. Ọkwa mbosi chi fotelu ofe apụta. Ọ nke nji wee bịa jisie na ike ụmụ Igbo na-etinye n'aka n'ife dị mma. Wepụ n'aka n'ife ọbụla bụ ife na-emewe mmadụ obi n'ife na-ewepụ ndụ na ọ dịrọ mma. Wepụ n'aka n'ime nwa mmadụ obi iwepụ ndụ mmadụ, iwepụ ọbara.
ọ dịrọ mma onye ọbụla na-etinye aka na ya n'ala Igbo be anyị ga-eji anya ya wee fụ ntị ya. Otu a m kwukwara ya ka ọ dị, o mere n'izu omere ọnwa, ịma ananata free maka na a ga-afụlịlị ife ị na-eme, ọ ga-apụta nata nke a ga-eji malụ, and ị ga-epay the price. Ọ nke njepụta n'ụbọchị nkịta, onye nụrụ na anyị alụmaka gbasara ya jisie n'ike ndị be anyị. Ọ ga-adịrị onye ọbụla gbanwe afọ Igbo na-achọ udo na be anyị. Ọ ga-adịrị gị mma na Nkwọ, onye ọbụla na Nkwọ, na Eke, na Orie, na Afọ. Asị m ka nke na ụmụ Igbo jisie n'ike ebe ọbụla unu si na anụ unu, ọ ga-adị jisie n'ike ndị be anyị.